and I want to do it on a live program. Instead of him a video, I want to address him on a live video. But when I come, I say, nyabuto okukolisi yaho. Nyabuto okukolisi yaho. Si le flefu yaho wa kwa TV. Si le nezugo si le nyabia. Na si ni kwa maho ibezie. Ikwa maho ibezie. Before my ganiru, actually come play a short video akoma TV melu about me and Jpac. Can play a short video akoma TV melu about me and Jpac. Then where no he bukami buwama kamife. Look, let me be honest with you. Some of these bloggers not online who feel na have a big platform. If fele han mem. If no like this checha. If fele han mem. I feel ashamed. Look at somebody monetize the Facebook page here. Man, every single thing on 18 at this page is just to draw attention to himself so that he can make money. You can make money. It is so obvious that on the outside there being on afufuna Isi. It is so obvious that na outside Nigeria being on afufuna Isi. Ishe no na almonayo. Ishe no na almonayo. Eh? Ezugana akwụgwọ, ezugana akwụgwọ, ezugana akwụgwọ, eyiringu Jpac. Eyiringu Jpac. Ituli inu si oyemu na maka agwalu wajoy. Man oyemu na agwala nga agwa with boy. You feel that you are a friend to Jpac. Ekpolu Jpac ase. I have to tell you, iji hatred inwele bende Zion na ebuko obino. Sheni na-edu Jpac yodudu, mana emu ni na-edu yedu, and that is what some of you are doing. You came out in a video to say that na mwa wezugo wonye Nnewi na Jpac wonye Nnewi. Instead of mmacho ka mmesi we dozi okwu do between Jpac and the Zion. Na cho ka mgbai fuel n'ọkụ ka Jpac we problem. Jpac we problem ke ife again. And you think that na ngoma work on TV that na like Jpac. You hate Jpac with passion. Yes, you hate Jpac with passion. Yes, if you need do Jpac wo that is what you are doing. All I have always done would to advise Jpac to desist from either bloke and fan. It pays a lot when a man stands on his feet for what you believe in. It pays a lot when a man is consistent. I learned it, and that is what I've been doing. I learned it, and that is what I've been doing. Onye siebo no pota. Onye siebo no pota. Or say, ezugo my junior brother, ezugo maza. Na afufu na akpu isi. Na afufu na akpu isi. Afon white ju isi niile. Onya gosene na torum. Akoma test TV. Gbam your age, can my age. I want you to tell me your age. Can my age. Na afufu na akpu isi. Iweka ankoso. Does that mean that na torumato? Let me advise you as my younger brother. Let me advise you as your junior brother. Agwagom go age him. Iwe man tormato. Agwagom age him. Can we man tormato? Can onye gwara tormato? Onye gwara tormato? What you people are doing is simply to transfer the hatred unumwelebe ebukobi and Zion no. Kono transfer here into this saga Jpac in a bido. Unuche no like it, una like ho Jpac. At the right time, na Jpac desist ho. Take advice in I will still come na this Facebook. No do for Jpac. Yes. Was that not what you people did to Ijele? Today, can they prove go na like Ijele? If Ijele had taken the advice in Ijele ya bono today. Ngonwa no na your comfort zone. Oburu Ijele take a kind advice even on a live program, one-on-one with him. I was talking to him in as much as non-native defense where when the balls you told me that you even made reference to Mbe got Ifia issue and the Governor Ezioku issue that Jpac Meshilono because was that the right thing to do? Was that the right thing to do? I am asking you. Was that the right thing to do? Israel here na mu meshilono
na mo suppose ru ida azo Jpac nwanne m azo. Now during the time of nwa God Ifia and the governor Eziokwu, Jpac was supposed to imechi onu knowing fully well that na nwa God Ifia one day. He simply respected friendship do between ya na governor Eziokwu. Mechi onu akpọpụta nwanne nwoke na-asụ Igbo na Facebook maka na nwa God Ifia akpọ iri ego. Nwa God Ifia akpọ eketa akpọ iri ego obinie immediately against governor Eziokwu. Yes, I am asking you, why didn't he come up and speak for Nwa God Ifia, since Nwagu is his brother from Nnewi? Even that time when I was speaking for Nwa God Ifia with my brother from Nnewi, Ngoma wa Akoma TV, ikanokwa na page una was one because unu we meta mma. For as long as na mmado on the side of Christianity, onwere ife onye ahụ melu unu na afu ka ezigbo ife. Onwere ife onye ahụ melu na afu unu na afu ka ezigbo ife. During the time of Nwa God Ifia, on a made because of no one day, or Macanonia Newibe. Today, or is supposed to defend Donian Newibe. Look, let me tell you, about Jpac okpu, etu nde malezugo. Nde Oscar Global Media TV. Ezugo, to be honest, you used to be one-sided position. You used to be one in any issue, but for this Jpac, continue, let him feel a bit of what he has been doing to people on this. But Oscar, I used to be one-sided. Oscar, can you tell me one single thing is going on Facebook is standing at the side of Ndoka? Funa Ndoka, Merifedum at this time. Can you tell me one? Yes, let us be honest now and plain. For every side you have maintained na Facebook, it has been anything that is going to bring down the downfall of Ndoka. Now you want me, Ezugo, to step down from what I believe and come and join you before you know that Namada are one-sided. Do you think honestly that your truth must be my truth? Do you think that your truth must be my truth? If my truth cannot be your truth and your truth cannot be my truth, why can't you maintain saying your truth? Let me keep saying my truth. Why must you people always want to use emotional blackmail to blackmail people into coming to your side? One-sided. So many issues that has been raised about Ebukobi. Oscar, I know your stand. Even during the time of Nwa God Ifia, Oscar, I know your stand. Even during the time of Okuru and Ndi Igbo, Oscar, I know your stand. So, can you tell me on now all this stand, I put this side, you put this side. So, which one-sided are you talking about? Which one-sided? Inbox one your own contact, because if I'm on a live program and before me measure programmer, this commenting very capable. Now, let me go back to Akwoma latest TV Onya. I've been seeing what you are doing on Facebook. But unu feel no na drone so easy to come out and call out somebody. Unu feel no na drone so easy to come out and call out somebody just like that. You are coming to advise me as who? As who? Yeah? As who? Oh, Oscar modern no nye Nnewi. Oh, modern no nye Nnewi. You see? Eme hakuona se adroncho ni wo nye Nnewi. Adroncho ni wo nye Nnewi. Emehakwa adroncho ni wonye Nnewi. So munayo kelo nyelu Jpac advice. Your only happiness now, no matter what you are pretending, is that na Jpac putarulono na kota akuzayon. Na Jpac putarulono na kondezayon. That is your only happiness. Any interest also in this particular matter. I'm telling you, your only interest in this matter now is that Jpac against Zion and against Zion. And the high time on that nonsense will name on Facebook where the better for you. Yes. Yes. Yeah. Rodo TV, this thing Ideru here, of course, you know that no problem Muki here. If Ideru here, you know that no problem Chuku or Akwoma latest TV oko.
Akọmalites TV Chineke kpọọ ọkụ ka nna agwa Chineke kpọọ ọkụ ekwensu pụọ ọnụ Akọmalites TV ngụ onye nna agwa ụmụ ekwensu na-akpagharị in human form ụmụ ekwensu na-akpagharị in human form. You think that your enemy must be my enemy before my wewuru your friend? If you think that your enemy must be my enemy before my brother your friend, then you are lying. You are lying. How many times can Jpac how many times can Jpac put on Facebook come on or call? Where were you? Where were you? Yeah? Where were you? For the record's sake, for the record, living us shin on so toto. You go to the level you go first before you start telling me you have a long way to go. You go to now first before you start telling me that you have a long way to go. Yeah? You go to that place first. Yes, you go to that place first because when you on phone na Facebook, on na bataya anya, on phone na Facebook na umate because of na na bata na Facebook bia na ekuku. Meanwhile, some of you, if follow you off Facebook, on to cash phone, where if you if follow up onye chore phone keta phone in action. Angela Wosu delu, what can 1 million do for you? Jpac, even the advisors nina, ebe ha neje accord the life history ha. Go there, if ebe ha neje accord life history ha. Yes, Jdiak, if ebe onye neji all this diplomacy neji will manipulate money. It is not ezugo. My stand still remain solid. Welu chinile. Ichobulu nwanne Jpac ewepụtana picture na Facebook here one day. Onwe ife ọkọfọ hom. Je na comment section. Ka ifu comment ndị niile anasị Jpac nwanne. Egbanna na chine. Je na comment that video. Go and refresh that video. Bagari na page Jpac. Iya fu video ebe Jpac wepụtara picture ntiye ko ife niile ọkọlụ maka m. Jee na that comment section ka ifu ndị niile na-abịa advice na Jpac nwanne yu ka ifu comment ha dia. Number 1. Then number 2. Keri ife mmeru Jpac mmadụ ya eji bịa na asem na Jpac nwanne m. That I came to Facebook to advise Jpac that na gona mmadụ megide oye the moment oye guna onye ahụ kwụsịrị na kpuo, do not come out to fight that person. Now, the crime committed onye ahụ na-ekwu do not come out to fight happens to be somebody ndana advice me like you. Yes, that is the crime. The crime I committed wona mo gwalu Jpac that you must not fight accusation. Meanwhile, onye akpu kan tike no here afuru video melu ebe ọ na-agwa Jpac na mistake ọ na-eme ekwu ọsa ekwuon n'ifo ni diri ime nya meshi ọnụ no need hopụta ọsa ife kwuru. Can you tell me this thing okwuru kita na video mmelu maka Jpac yesterday ko nwanne nya can ife do different from these two things? He came out to advise Jpac to keep his mouth shut, that he must not reply to ife ni na problem on enwe na ekwu hagara na mo maka tabia me video. Now that thing yikwulu and nke mkwulu can ife di shene. Your only the problem in with the well man na must stand with Ako and na must stand with Zion. 100% undiluted. 100% I stand gidigba with Ako Zion and the Zion ministry. And you cannot do anything to change that fact. I have stated it, and I have stated it very clearly. What you people should be doing is to go and advise Jpac. Advise and Jpac. Jpac is supposed to na ndị nne we are they make a Jpac. I'm not me. You know nothing about me. You don't even know any single dime about me. Yeah? For every discussion na Facebook I kuna kuna bi Zion na akwụ ụgwọ according to unu bia ahụ kuna onye na akwụ ụgwọ ka na ajụ. Kele onye na-akwụ n'ụgwọ kono onye na-akwụ n'ụgwọ. Kele onye na-akwụ n'ụgwọ because I must stand na one place ebe ngwakwu. I hate to be using these words, but Chineke ya akpọ some of you people ọkụ ndị apụtarụ ka unu tie ọkụ na ana Igbo. Ka unu tie ọkụ na ana Igbo. Ka unu tie ọkụ na ana Igbo. Otu Jpac onwebụghị ụdị afọ na-akpọbụghị ụfọdụ n'ime unu wish go Jpac ife do worse than what some people have even said in recent time.
But you quickly came out to start defending Jpac because now Jpac can go up against your greatest enemy. Jpac can go up against your latest nightmare of motivational speakers, peacemakers, advocates, instigators in disguise. Since when did you people start liking Jpac? Akoma TV. Akoma TV. Mona come on Facebook. Your work in this Facebook is full of deceit and lies. Yes, it's full of deceit and lies. Let me be honest with you, Akoma. Adama reply to people. Go and check it. So many videos have been done. Apart from Kelafaya, David Yawe, and Onyekwa, Ndozonine, Ogide, Ochastafam. Did you hear me reply that video, and so many other people? I don't do that. I don't do that. But on your own, I decided to do it on a live video. Now, can play that nonsense okulu na Facebook. Can play that nonsense okulu na Facebook. Unuchena na mmadu niile no ya ka into this coward lifestyle unu nebi. Then you don't know Ezugo. You don't know Ezugo. Go and learn about Ezugo. When you learn about Ezugo, then you will know who you are addressing and the character in our address. Anyhow. Anyhow. I hope somebody will manipulate you anyhow. I have seen things. Yes. I'm gum things. You gotta go. I'm things. A lot of things that my experience in this life has taught me. I know betrayal when I see one. Yes. I know confusionist when I see one. You gotta go. I know when I see a man who is struggling to survive against all odds. I know when I see that. And I know I know somebody who's solid when I see one. No matter what. I even know somebody who is not biased, who is balanced. The moment they speak, you will see them. You are one-sided, Akoma. We know where you stand. Go to your videos in the past. It has proven clearly where you stand. Who are you to come and advise me in Jpac issue? Because you feel I should close my mouth. You feel I should close my mouth because now we are Jpac and yana. So I should tell Jpac and yana makwa kuzayo nogo. Jpac na kuzayo no umete onyeka. Omwerife Jpac yememwa kuzayo. Is that not the bitter truth? Was that not the reason why only you were going to go Bukobi? Ebu no man and Bukobi ablomate. On go several eye contact you will contact ni na hono man no well. On Amaho no will ye, Mbanyana Mazan and the Canon ano. Mba hono guaria no keko, Mbayana Tanimo State, Yana Timo State, Nabia Southeast North. That was if many people were there. The moment he generally against Bukobi, on no no solid contact with the federal government. On na power na contact ijere kare ono kwagide we kwapo ye no. Today more than 4 months in detention without his family, but you are there with your family, enjoying with your family. It seems no na draw more wicked than anybody. Yeah, it seems na wickedness in kono. It is undiluted. For as long as na mado na walk towards your interest, unachoro ekosho unya ono floka Jpac na anwụ akụzayon ọgụ. Ono nọrọ na akọrọ ya aka nya n'ụwa ọgụ maka na onu hate la akụzayon. Onwe ife mere Jpac echi niile. Ndị unu na-demand justice for. Unu demand justice for them. Your cry and your noise about ijele. Ọkpọpụta gị ijele. Etere 1 naira na case ijele. Etere ije ọkpa ka etere okwu ọnụ. How many times have you come on your Facebook to address the matter of ijele ntu isi ya support here during the time? Oge kwuru maka voice note to Ebonyi son. Did you condemn it? You came out and you boldly stood for what is wrong. You boldly stood for what is wrong. When have you ever started saying the truth to hear in this Facebook, Akoma? I am asking you, the most biased human being Umfugolu. The most biased human being Umfugolu. Ishenande newi na-eme to a Jpac isi eme. Onye ona nwafo newi na do solid eboko. Usike eboko. Onye ona nwafo newi. Go and look deeper at onye ona ima no obala newi ke eji wemwe. Anyị na-akwụkwụsi ike ada kpọ onye Nnewi like this. Onye Nnewi wa na adumbuga. Yes,
onye Nnewi wa na adumbuga aya he kugari ka fa na etu a Jpac si kugari anya ka o ji eme ebe ọ na ya eji na aya do constant ebe a no gide ebe ahụ on telephone na ife ahụ onye ahụ ji wee wuru onye Nnewi emego. If that is what you are seeing as na enye m ego, good for you. I can never live a life of Jpac. Me, I can never live a life of Jpac. Ana m enyochacha before ma nakpuo, and the nakpuo mechafu no nwere ka ife si wee do. I will leave. I gave him this advice, which you don't want to give him. I told Jpac, go in and close your mouth and continue doing what you are doing. You can only see it as a bad advice because look away from accusation. Will another face it there? Look at friendship in general. Then you will know that Jpac has betrayed trust. When Jpac stopped talking about Zion, nobody would have known if he had quietly moved away. But he went around and started looking for a way. Oh, yes, you win the Zion. Can the Zion wear a hat? Yeah. Oh, wogido ha wear a hat? Yeah. We feel on at the ground that go set for him. Have you ever seen a video ebe Akosayon potana o Jpac afa? Mr. Advisor. Have you ever seen a video ebe Jpac ebe Akosayon potana o Jpac afa? Mr. Advisor. Ofeka mo mgbe kelu nkukwa. That is what I call people like you. Bitterness unu nwere ebe Zion ministry no. Ebukobi and Akosayon, you destroy some of you one after the other because you won't even know when you walked into Inya Hunubulu. Yes. Advice yanu Jpac, and let me even play this video. Advice yan Jpac to be a man. Yes. On a wutem na mfumuke achohe okuka a man. It pains me a lot. Mfumuke achohe okuka a man. Equal good morning not to be fine. Equal na good afternoon. Mukene good morning na consistently. Ka if no we reason patari juwe bido good morning na. Yeah? Must everything be money? That is why you juwe feel no onye ona na ekwu maka Zion. Na akwuru ya ụgwọ. Akoma TV. Abolongo. Let me tell you, Abolongo. Before mbata this blogging work, ana meji egum atalo, gun moto n'anya. Ana meji egum atalo wori na-enye ndị mmadụ, ndị not in need. Yes. In case if you don't know, ọ na-adụ unu ka onye ọna batalo here, na onye ọna batalo here wo yes, ego Facebook bata erie nya because no all program mere eme. Ọ bata I will eat it, tinye na bank account wori me eventually jeme. But I don't want you people to start seeing that na no onye ona na-ekwu okwu maka Zion, non Zion na akwụ ya ụgwọ. My friend, lụọ ọrụ ị na-alụ n'obodo oyibo ebe ị na-alụ. Lụọ ọrụ ị na-alụ n'obodo oyibo ebe ị na-alụ. Lụọ ọrụ ahụ ị na-alụ. Yes. Lụọ dia. Funde ya weme hakwa Zambia. I went to Zambia 2013, 2014, 2015, 2016. More than 14 I know go there because of me. At my invitation, Habia, no Abraham here. And they came and they made it. Yes. More than 14. Yes. I am proud of that. Yes. Very much proud of that. So, man, if you na-eme onye ọnwụ na pọtakwu okwu, onye ọnwụ na-anọrụ na-ekwu okwu, ma ndị na-ebe ya uchi ụtụfo ibe ụnụ na-alaha ụla, unu ekpuchisi ya sweta woo slow na-aga ebe unu ya eje lụ awali job. Unu niile pụtara na Facebook ịbịa bamba. Unu niile pụtara na Facebook ịbịa bamba. Ka m play this video ị na-advise mụ na ije ụwa. Ina advice mụ na ije ụwa. Onye ọnwụ na-akwụrụ okwu maka Zion ka akwụrụ ụgwọ. Ụnụ nwa na-ekwukwanụ maka Omenala bụ eziokwu. Mata ya so na-akwụ n'ụgwọ. Ụnụ nwa ndị na-edefend Omenala bụ eziokwu. Mata ya so na-akwụ n'ụgwọ. Yes, o nwere ego ya akwụ, mana onye ọ na-apụtalụ kwuo okwu in support of Zion. Ọ na-asị na ka Jizọs
na-eselu ka gụ na Jizọs na-ese okwu agwangụ na onwe ife na-esere mụ na Jizọs agwangụ na Jizọs nwere ife na-esere mụ na my family. Yes, o nwere ike nwee ome ego but ntụ ndụ juru m afọ and I can never be anywhere beleface like Jpac. Yes, I can never be anywhere beleface like Jpac. You people should advise Jpac. Oblong if you only like Jpac and nefu Jpac and call Jpac to order and advise him. Yes, advise him. Obona governor Ezioku, not your governor Ezioku name mislead. Nya Jeka hana abune lofo if I had a line or ya won nafo and I'm a also nya wonye apama how na online or kapama hana make go hana today. So if you feel that na if you feel that na your no Facebook page wo ego inwelu no nyawu your business no nyawu your shop, do it very well and organize it very well. And with so many people all through Facebook ka ha jeri today and here we ne achieve so many things. You must not be working with integrity of people. Wolu brain and emotion ndị mmadụ na-akpa ego. Onye adaghị enye ego ebido kotobe onye ọzọ nyebe ego ikwibere onye eni. That's all one is a hype man. Je mama mbem ki igbe credo ha. Je mama mbem ki igbe credo ha. That is where e ya date onye ọwụna ifuna. Igbe credo na abata keta afu o ma onye wu o ma na wu mbem. Iwere ego nye. Je mama mbem mo je go hype man ka hype man jo ha. Nda awu hype man ka ha. Nda awu da hype onye ha funa. Ha hype wo inye ego. Yes. Jail where or focus na your MC job or MC na-eme odono ha onye ofuna ka ọ na-abata obido tuwe ya afa wuru company ọma ha no na-exist wori ebe onye ahụ n'isi. If you want to do blogging, add a little bit of consistency to your blogging career. Add a little bit of consistency. It says a lot about you. Ndị mmadụ nwere ike bịa taa na-eto but at the long last o nwere ife dị iche na people ma na-edo solid somewhere. Not mana onye me ha ye ona asị na-enyeri ego wotadukwa na ego nye mmadụ unu enweghị ego a na-enye mmadụ enye wotagodu na ego nye mmadụ unu enweghị ego a na-enye mmadụ enye na evido okwuru Nnewi man love money more than human being, but I don't want to believe it because asavu m onye Nnewi n'ụwa asavu m onye mbana Daniel Okeke my brother afụrụ nga ebe a asịkwa na ndị Nnewi like ego more than human being. Okwe nụrụ ya Nnewi man like money more than human being. Ọ bụrụ na m wuo onye any town, let me not mention any town outside Nnewi, will you pay attention to my town? You will address me without making mention of my town. Ugo nwanne my brother, you made mention of my town because name na Nnewi wu nnukwu obodo and no nwere ife jiwe mmadụ Nnewi. That is why that name Nnewi jiwe na arrange bell na ntego Nnewi man. Every day ka na-apụta na Facebook a na-achọ ntụ anyị si wee address ndị Nnewi better ka ha wee megon. Ndị Nnewi do hard working. Ndị Nnewi nwe hustling spirit ọbụrụ dị a Jpac nwelu. Yes. Ọbụrụ dị a Jpac nwelu. Yes. We address them as ndị Nnewi our brothers. Mana ịkpa ha agwa nwere ka isi wee kpa anyị agwa ụlọ onye ụkpọ ka ịwụ ihe onye Nnewi. Jpac ada akpa agwa ka onye Nnewi. Jpac ada akpa agwa ka onye Nnewi. Ịchọ ka m kpụsara gị afa. Yes. Jee na-eme Ifeanyị Nwosu is he not ọ nọrọ na Facebook a? Ọ nọrọ na Facebook a. Even older ọ nọ old na Facebook a ntụ Jpac is wee nọrọ nwee much followers. Jee nene ka Ifeanyị Nwosu ji Facebook page ewere eme. Jee nene ye mana ụna anyị ekwekwa Jpac eziokwu. Jpac aha eme ka onye Nnewi. Jpac onye ụkpọ onye kpaba ahụ dị agwa anyị agwa n'iwu onye ụkpọ anyị agwa n'iwu onye Nnewi. Yes, mana o nwere ka ihe esi eme anyị agwa n'iwu onye Nnewi. Yes, mana ịkpawa ha agwa kedu ka ndị mmadụ si wee tụ na oisi merugono agwa na oisi meru ka ọgụ na agwa ya ife eji agwa ya osisi eji wee kpue ka o wee maa na agba osisi ọnwụ na osisi ọjị ka eji wee lụọ agwa ya nwoke na ọkwa osisi ọjị ka eji wee lụọ. So at this point let me address Jpac as onye ụkpọ and not onye Nnewi. Ụkpọdụ na Nnewi South, ọdụrụ na Nnewi North. Nnewi nwere one local government which is Nnewi North. Yes, ụkpọdụ na Nnewi South
Yes, ụkpọdụ na Nnewi South, in case if you don't know. Ọ da akpa agwa ka onye Nnewi. Yeah, onye ọwụna na-amapụta na Facebook ịbịa kọwala anyị Nnewi. Ịbịa kọwala anyị Nnewi. Ndị Nnewi na-eme nka, ndị Nnewi na-eme nka. Why must it be Nnewi ka ọ na-akọwa ife niile a? Obodo ị na-admire. Obodo na-motivate you. Obodo ịma n'ụsọ na pride of southeast. Ndị Nnewi like ego karịa mmadụ. Yet na ha kpọpesịa borders ha. Ndị neighboring towns and villages and the state bịa reside ya na Nnewi. They are living their lives as if na how indigenous of that obodo. Yet ndị Nnewi like ego karịa mmadụ. Ịgbakwara onye Nnewi boy yo. Ịgbakwara onye Nnewi boy, ịgbakwara onye mba anọ bụ boy. Ọkwa onye Nnewi ka ịgbalụ boy. Ịgbakwara onye mba anọ bụ boy, ọkwa onye Nnewi ka ịgbalụ boy. Ị ka nwekwara something to do with Nnewi. Agotolo Nnewi. Ndị ewu na ọhaneze ndị Igbo ndị na-ege ntị abịakwala m ka m si abịa aha m aka ọma. Onye m ji maka ya na-eme vidiyo ugbu a nwanne m ntakịrị. Gosi m ga-akpọ ya nwanne m ntakịrị. Ezugo Global TV. Onye ọbụla ga-watch vidiyo, watch ya biko. Gị tag Ezugo Global TV ebe a. Unu ma dịka anyị nwawo ndị Igbo. A na-ekwu na ndị Igbo love ego. Mụ na umesokwe m love ego also. Kama nke is because of that love of money m nwere takpo n'ime gọta ebe m na-ajụ ego. Some people na-ekwu na Nnewi man love money more than human being, but I don't want to believe it because asavụrụ m onye Nnewi n'ụwa, asavụrụ m onye mba na-aga otolo Nnewi, so I won't be a stranger to Nnewi people. Nnewi man love ego just like every Igbo man, but ama m ebe limit nke ndị Nnewi ruru. Onye Nnewi a na-sabotage onye Nnewi bie, but nwanne anyị nwoke Ezugo Global TV a the way o ji akpa agwa online ọ na-eme ka m na-question ụlọ the question na this brother onye Nnewi the ones go na akpa agwa online o because na mekweho na onye dụka akụọma n'ogolo obodo oyiwo how many years is supposed go na by now no ye enwe na one benefit community enwetagolo ọwụ na ilu bụ level iyeji wee nye your community that benefit mechie ọnụ na kpuo abịazina abịa kọwala anyị ịbịa be ndị ọcha. My sister ofu nna m nọ UK, my sister ofu nne m ofu nna m atọrọ m ofu onye tọ mmadụ ebua wee bịa tọ nyanwa obi UK with family with die na ụmụ ya niile ha bi UK. My sister who a devoted nya ana agwakwa ụka my sister wụrụ n'ọdụ na ndị a na-agba ọ supposed iwu a pastor or an evangelist, no decide there to go into that ministry. Yet to be UK, and she is doing fine. Enolo ofonya pota se na-ebia bendosha bendocho onu nocha okwonka anyị nwechakwala ụmụnna anyị nocha dia una mukuna osikike na-ebia na family na Igbo today ya no matter how poor that family do ya folele ofonye ma mmadụ bụ ebe ahụ n'obodo oyiwo. Yes, emokuno osikike na-ebia na any family na Igbo today ya folele one person or mmadụ bụ n'obodo oyiwo. So na nna akpa agwa etu nsi akpa agwa ukwonu na mụpụta na Facebook a wee gwa ha n'ụka aya na anywhere n'ụka enwere ebe ọ na-eje kwurusi ike na ya esoboghị ha na ụbọchị na nso ha kwuwe na omenala bụ ụzọ eziokwu na ndụ ha agwa na ezugowo the ultimate na ezugowo the wisest na ezugo kalaka na mmadụ. I don't want that accolade. My page eluho to this level because of that thing on nako. So I cannot start talking about it now. You got that? So because onye na follow na Facebook ma even stand for na Facebook. So if you are against me, it means you are against even stand for na Facebook. If you are against me, it means need to against even stand for na this Facebook. Go around or up. Every time now about Jpac one leg maka nke we shoku mo na-ekwu okwu na ụmụ mba no ọ wụ na-ejide onye mba no ka ọ na-eri ozu mmadụ so onye ga-eme expose I choose not to be that person get member no man expose because ọ wụ na m so my house ọkụ aga m abịa na your own being ụra ya wụ onye ma ihe shi akpa agwa Ezugo ị na-ekwu okwu dịka onye ma ihe but na akpa ma agwa gị na-akpa agwa dịka onye ma ihe. Thank God na ịma na m na-ekwu okwu dịka onye ma ife. At least agwago ngo ya na ngwa na-ekwu okwu dịka onye amaghị ife. Amaghị m akpara m agwa na mụ na ga-ebiho. Yes, ị na-ekwu okwu dịka onye amaghị ife
ọwụrụ ha na-ema na na-ekwu okwu ka onye nwe ife. All we do here on Facebook we to talk. Have you ever seen me ebe nna akpa agwa iji wee ma na nna akpa agwa duka onye amaghị ife? But agwago ngo here na ngo nwa na-ekwu okwu duka onye amaghị ife. Akparamagwa ya no ngo close ka mma ka isi akpa agwa. Yes, all only people know around you will tell us that beside or beyond what you say on Facebook, that this is your character or how you behave. Until then, we will judge you with what you say on Facebook. So, ọbụrụ na iji ọnụ ukwu na ezugo na ekwu okwu duka onye mụ ife hapụzie maka akparamagwa ị na-eje na mụ na ya nụbụ and the more ka nsi akpa agwa. So thank you for confirming that na ezugo na ekwu okwu ka onye mụ ife. I am happy to hear it from you. It means a lot to me. Another 5 years to energy nji eme ife na-eme na Facebook. This recommendation, it goes a long way. Somebody keep on this recommendation one place because it goes a long way. It goes a long way. Yes. The other one no kwa na Nnewi dey am afọ no ka ewi. Iju wa ka ọ na-agwa. Every time, by the way, ebe two people na-eso okwu. Ikwesi imejiri ihe emeji ka ikwesi na aside one person. Nlecha anya. Ka mbido na ebe a before me play about this thing. Ịbatara ebe two people na-eso okwu. Ikwesịrị imeziri ihe emezi ka ikwesịrị ịda aside ofu onye. Biko nu ka njụ na ajụjụ. We had series of okwu na Facebook a. Mgbe Matthias na akụ ha nwere program. Biko nu nda o ndozi ka ha bịara idozi ka on side ka ha na side ofu onye. Mgbe olu na issue of Akụ Zion versus Ijele. Nda o ndozi ka ha bịara idozi ka ha aja ka ha na aba Ijele che na onwere ife ya eme. Kele okwu owu na ekwugolu na Facebook a nda pụtara ka ha dozie if not ka ha mebie. Can you tell me one? Tell me one. Today ka ha mana na epụta ebe mmadụ na-abụ na enwe okwu that you should come in ka ebia dozie. Today ka ha mana epụta ebe mmadụ na-ekwu okwu that you should come in ka iwe bịa dozie. Kele okwu ekwu nara na this Facebook ọwụ ndozi ka ha bịara idozi if not to take side with ofu ebe na apịa the other place ka ha fụ na ha apịawuru ya apịawu during the time of Okwuluọra ndị Igbo ha bịara idozi ka ha bịara ino Okwuluọra n'iyi. Chineke ya akpọcha unu niile ọkụ na Facebook a. Chineke ya akpọcha unu niile ọkụ na Facebook a. Unu ndị du jobless achọghị ije lụọ ọrụ were aka unu na-ekwu na ndị du productive na ha du jobless. Chineke ya akpọcha unu ọkụ na Facebook a. Ịfụnanya ya ego esina n'aka fere aka. Ego esina n'aka fere aka sinye godumo enough na-enye n'alụ Jpac. Yes. Sinye godumo enough na-enye golu Jpac because na isi na ego esina n'aka fere aka it means not the same person na-enye Jpac ego mbụ onye na-enye m the money. Sinye godumo na-enye godu n'alụ Jpac ka e wee marụzie na ego esina n'aka fere aka. Yes. Ọkwa ego esina n'aka fere aka it means not the same person na finance Jpac. So ọwụ na onye na finance Jpac bido ịkọta onye na finance mụ na why will I not like to stick to my job? Will you want me to lose my job? I am asking you. Ebe realize the fact that na ego esina n'aka fere aka na-ajụghị ajụjụ onye employer mụ na Jpac ka anyị rụọ ọrụ ya ọrụ. O wee wụrụ na Jpac eme something onye ahụ employer anyị wee chụọ ya. Ya prefer ka lose my job or ka Jpac is well off ka mmezi wee lose my job. I am telling you in the language you will understand now. Ụmụ okoko onye ọwụna ka a na-akwụ ụgwọ gara ikwu ha gara na the highest thing ha ya agwago na akwụgo ụgwọ na-egobigo na ego esina n'aka fere aka. Nyawo the highest thing ha ya agwa na ego esina n'aka fere aka. Beyond this onwere ife ọzọ ha na-ekwu. Ha kwughị ife a mana na ha submit go that need defeat go ha hands down. Ha agwa na akwụrụ ụgwọ mana onwekwe onye kwụrụ ụgwọ. Give me this thing we put Jpac one leg out of the line. Shame on you. Jpac one leg made something. Why don't you correct him? If you don't go online, get correct I had on your mind. But nke na put in a take his side. Ile so kuna Jpac one leg gaganga. Shame on you.
I'm this video name also you can make 20 videos. Mga to pokwa ga ono. Nyakwa bu uzo me video. Osizie na ime 20 videos na ya atopuru ga ono. Nyakwa bu uzo me video. Ogwono furu yo. Ka okwu agba. Ka m wala na agba je egwu. Okiku na akọnwanne ya. Ị na-ekwu okwu ka onye ma ihe ezugo mana akpara ma agwa gị na-akpa agwa dị ka onye ma ihe. O repeat kwa na again. Over-emphasizing. Nnewi people love money more than human being. I don't want to believe it because aside from onye mba na-aga tolo Nnewi. Ama m ebe the love of money onye Nnewi ru. Oru nke onye Nnewi sabotage onye Nnewi bie. Asa mmadụ ijikwa anya ga-eme this thing or because of money ka ị ga-eme ihe niile a. Gịnị ka ị ga-ege n'ezugo? Gịnị ka ị ga-ege n'ezugo? Ọwụ na Jpac nwanne gị gaa nga. Kedu ihe Jpac nwanne gị ma onye ọzọ na-emebe? Why can't you call him as a brother, talk to him, than he put online na-ekuku propaganda get pin nwanne gị nwoke? Ọ na-awụ mlecha agwa some people na-akpa sometimes ihe na-eme m nna ihe m na-ekwu ọ nwekwa ike wee gị iwe o but ana m ayọga ayọkọ hapụ iwe gị iwe kama onye ọbụla ama ihe ga-efeel what I'm feeling now. Asịkwa m ga-enwetara ego where you are getting money from o nna but behave like onye ṅụrụ mmiri ara. Why iji mụ onwe gị willing tool a na-use gị na the other one mere afọ ọnụ ka ewi. Anyway, ebe a ka m ga-ekwukwu ya ofu okwensu onye ma ihe asị m na after video m na-eme ugbu a m ga-asakwa ya anything again ọ bụla ọsọ gị na-eme na-aga nwa na-emekwa my own na-aga agbacha ọsọ a ga-agụ mile. Why mmeji wee me onwe m a willing tool? Why mmeji wee me onwe m a willing tool n'aka ndị Zion mana o mekiri onwe a willing tool n'aka Matthias and his stupid ideologies. N'aka Matthias and the ideology do so open that this is baseless. Akoma TV iwe okpo aka m na-atụ inu na nwa m Ebuka Ibu ahụ na nwa m Amaka Ife ịghọtago na nwa m Ebuka Ibu na nwa m Amaka Ife. Hear it from me and hear it again. Let me reiterate my stand with Zion, my stand with Ako Zion. It is undiluted. I can only advise anybody who want to come in between whatever thing. I can only give you an advice. Jpac arrest echi niile after disregard the advice niile nyegolie. Mmade eti Jpac every day na-emeri video na amụ ya amụ. Take that word from me. Take that word from me. Una abụla ezigbo mmadụ. Ndị Igbo achọrọ ife ọma. Ndị Igbo achọghị ife ọma. Ndị Igbo achọghị ife ọma. Anything do good that has to do with Igbos, for as long as na attached this religion a na-akpọ Christianity na azụ una apụta oppose oye with all standard ka unu eji wee oppose. Why can't you call Jpac and advise Jpac ọgụghị na-eje ịnụ ya nụ nwunye ọ na Jpac take advice nyere a lot of things pụtara n'ihu akwụkwọ ya pụtara n'ihu akwụkwọ. Now why do you want me not to take side with Ndi Zion? Why will you want me not to take side with Ndi Zion when I already know that na normal doings not out there when you have problem with your friend you team up with the enemy of your friends so that you can fight your enemies, so that you can fight your friend? Or the right? The answer is no. Even in our business areas, even in our normal friends, it has become a norm. It has become a norm. Na okeke na okafo na adona mma. Okeke okonkwo na Michael na enwe okwu. The moment okeke na okafo selo okwu, okafo na Michael na onye nke ni awulu fend immediately. How long do people want that norm to continue? You want it now to be more like Omenala alogba aho or Omenala? Must you join the enemies of your friend to fight him? Oh, I am asking you. Betrayals everywhere. All in the name. Must you join the enemies of your friend to betray him? Are you not man enough to stand and speak? Follow your friend. Settle individually as a man. Must you run out as a coward to go and team up with his enemies so that you can get back to him? Then when he reacts, I have the same action trigger the reaction. I'll start talking about the reaction instead of about the action. Is that what you want me to do? The highest thing I can do is to advise Jpac, which I have done.
I have done it in series of my videos. Take away the hatred they do not be. Watch my videos with the Obolo. You will understand that all I have done is to give Jpac advice and tell him the impending and the reward and the end product of Uzona Gane. Yes, if na gwayewo, if rebama siri ike nwere ike imeye no continue na aga n'ụzọ ọ na-aga. And also to remind him the nature of ụzọ ọ na-aga that those saviors ọ na-enede anya may not save him. Is it not better? It's better than ebia turu ya ego. It's better than maybe justice for Jpac. Prevention is better than cure. Go and learn it now. If prevention is better than cure. If you don't na buy the Jpac aja, kona go akuzayon yi, kona akota akuzayon, kona akota ndezayon. Or if you no cholo, also so nyawi if you no cholo. Yeah, I say as we go. You want to replace Jpac in Zion ministry? Almost all the online they speak for Zion. Jpac and a governor the first people also go Zion. Why do you want to go in where you know you cannot sustain? Is money everything? Is money everything? Money is not everything. Sometimes speak on an ideology without even being given money. Without even being given money. I should be able to see Akoma TV. Say, na Akoma TV without expecting any financial or material benefit from Akoma TV. Sometimes there is pride in doing that. Yes. Sometimes there is pride in doing that. I will go more to my principle in this life. One of my principles anyway. Look, let me tell you. Osiki kenifu okungumwakulu about your enemy. I can never take. I am telling you, simply because I know you don't like him or her. Am I expecting you to say anything good about him or her? You can only find little percentage of people who can come out about their enemies. You can only see little percentage of people. Many other people are the. So now, why will I come out and start clapping for you because you are slandering your friend? Even if you come and team up with me, I can only use you. Yes, you are only good as being used. And when you force it to good for, again, if not to be used. So, since you have make yourself an instrument for everybody to use you, why can't people use you at will? Since you have made yourself a tissue toilet for a tissue paper for people to use you at will, you people should speak against betrayal and Igbo. Betrayal is fast overtaking, it is fast becoming a principle in Igbo. Speak about betrayal of trust. Speak about betrayal of friendship. Especially friendship. There is nothing friendship cannot swallow. If he so you people should stop betraying friendship. You people should stop making friendship look like it's a business. You people should stop monetizing friendship in Igbo. You people should stop monetizing friendship in Igbo. Or either monetize friendship or why can't you walk away? Why can't you walk away? Walk away and go and face your own life. Your life must not stand and end with that person. When anything email your friend, you can equate with money. Nothing. When anything email your friend, in a sheet, balance here with money. Friendship is give and take. Yes. Friendship is give and take. Now one thing betray more like a norm. You even see people who will come out to be supporting nonsense because you don't like Ebukobi and you don't like Zion. You don't like Ebukobi and you don't like Zion. Yeah? My stand in a Facebook can defend. If you don't like Ezugo, now for your pocket, it doesn't concern me. Man, then I say I hate Ezugo with passion. And then I say I love you, Ezugo. And my mama don't ask me Ezugo, I love you. Why should I be bothered about only you, Nebu? You go myself and answer you cannot even do anything for me. And I say I hate Ezugo with passion. Onya he love with passion. Gunu ki me go ye. Love
of what benefit can love out to ya. Do you know how many people both na my inbox and even on comment section now say Ezugo I love you, Ezugo ride on. So what makes you think that Nangonwa hate him no more even jigeme? Do I even know that he exists? Ongonwa manande exist. I don't even know that you exist. So that is the bitter reality you have to swallow. So now how do you feel? Now na your hate. I don't give a damn about it. I don't care if you hate me or if you like me. I don't care. Yes. It was inconceivable the idea of imepe this Facebook. I did not discuss it with you. Discuss na Facebook maybe for we did not discuss it. So if we did not discuss it, I have made it very clear that this particular page to open for a specific reason. If you don't like that reason and you don't like following me, I don't know why you will decide to go on. I understand the fact that no one Ezugo as a threat. I understand the fact that no one Ezugo as a threat. Isi na won. Man, that headache paracetamol when keep that headache anywhere. The earlier you know this, the better for you. Go and make your family proud. Go and make your community proud. Go and make your community proud. Ebuka is making Ndi Igbo proud. All these men of God they follow, they are making their people proud. Even Akwa Okuko, Udibia, Joseph, Tayi na community. Ngwa no way you do against spiritual things. You don't believe in spirituality. Go and make impact in your community. Can your community feel that of a true, that physical controls spiritual? Go and do it. You put a transformer during your community as only no Bodo. I have said this so many times. For ndeni na no Bodo ya every day na been na Facebook. Una na ko ya ndegbe ha na anyoko. If that no no Bodo you na eme ofuma so nda ka ifa ha na ko. If that no no Bodo you na eme ofuma so nda ka ifa ha na ko. Onye ona bi obodo iwo na eme ofuma. Onye ona bi obodo iwo na eme ofuma. Wo ifo ye me na community ka community feel impact ya. Onya ifo nya ya dị iche. Ije ụfọdụ n'ime ha alụcha n'ilo. Yes. Ma ndị nọ na Nigeria. Yes. Ije na side be Akonadis ya. Ogbuefi Bernard Okeke nwanne nwoke ji interlock nwa entrance niile batarube ha. Emegonya owuru video. Church na akoto. Ifeanyi Obalolo church ya. Ji interlock ma ilo batalubeye loye nnukute gota nwere ike iri onye ha kam. Wuru street light ma ihe. Ndị niile na-ele ife na street ya n'abalị aha amoyoko. Street light ya do so bright nke na ichi ịta akala. Jee na ụmụanụ ka na street ya ihe gota akala. Ichi ịta abacha. Jee na street ya ihe gota abacha. Ichi igolo ọgwụ n'abalị ebe after 10 jee na street ya ihe afụ chemist oge ihe gote ọgwụ because of street light. Ngụnwa n'obodo oyiwo agwa anyị ka ndị ọcha si eme. Kerifi na-ewonatala anyị n'una mgbe akụ Zion ahụ na-akọ ọnụ abịakwa na mmepe zoro bitters. O mepe na that zoro bitters are employed ndị na-arụ na that factory. Are employed drivers na anya moto ahụ. Enwere direct and indirect employment there. Enwere so many distributors, sub-distributors. Enwego shares ebe ego si n'aka Akụ Zion wee na-aba na akpa ndị mmadụ. Ngụnwa onye na-akọta Akụ Zion kere ife imegolu ndị Igbo ihe fụrụ n'anya. You love ndị Igbo and they nọrụ n'obodo oyiwo fụka be ndị ọcha si work. What have you done for the common man on the street here? Ndị filu one fụrụ n'anya. Inwere ego. Eche n'ọnụ ndị eze afọ juru. Eche n'ọnụ ndị eze afọ juru. The rest of us not this side. Wala afụfụ ka anyị na-ata. Unu ndị eze afọ juru. Can you come and do something? Ka iwe na-atọ ekwukata apụta ụbọchị a see Omenala hospital adọbalụ bọọdụ ya na gosi anyị. Seraphic hospital eselu bọọdụ foto. Seraphic hospital eselu bọọdụ foto gosigo. Seraphic hospital egosiri ya ife hospital do full functional na alụ ọrụ. Isela board ka unu wee take attention ndị mmadụ from ordinary. It's high time unu kwụsịrị ife unu na-eme na Facebook translate ye wo unu na-agbo into action. Yes, translate it into action. Unu does na abịa na Facebook abịa ịnọkọtara nnọọ kwado n'obodo a jewe obodo oyiwo ban no plane. Hai ndị mmadụ sef ban no plane gbaa tiketi gbaa plane struggle onweta visa sọsọ ka ije obodo oyiwo wee je chọpụta na ndị ọcha ahụ ejezi ụka wee je chọpụta
no ụka develop rube ndị ọcha ebe unu mụ ife ka iwe je chọpụta na ụka develop rube ndị ọcha onye ọma nọzi na Nigeria na-ekwu as a Christian unu efiro na onye ahụ onye riri eri na onye ahụ onye a na-akwụ ụgwọ. I will continue receiving that money for as long as unu decide na unu ya do reasonable. Yes, at least I know that I'm getting paid to do the right thing. What of people who are getting paid to come and destroy themselves? Somebody do onye amụma arrange na ndị otu ha bido na keta the agenda of 666 were na-egwu egwu man nọkata ị na-egwu onwe cheno mmadụ ka ị na-eme ị na-eme onwe cheno mmadụ ka ị na-eme ya ị na-eme onwe cheno mmadụ ka ị na-eme Akoma TV bịa ihe ka ị receive reason ekpuzina ife ị na-ekpu n'isi ekpuzina ife ị na-ekpu n'isi n'ọsọ ụ n'obodo oyibo ekpuzina ife ị na-ekpu n'isi n'ọsọ ụ n'obodo oyibo ejeghị ime na-eyiri sweta kpuru ife pụta na snow na-emebe ife ka anyị gbafere ifu snow anyị agbafere unu arrive go n'eluigwe unu nọ na heaven unu nọ na heaven onye ọkụ na-agba be nna ya ọ nọ n'ilo na-achụ oke onye ọkụ na-agba be nna ya ị nọ n'ilo na-achụ oke unu yiri ha sweta unu esizi etu a jide fon ụnụ ikuku a na-eku sweta ụnụ snow a na-ada ebe niile unu ekpuru ihe dụọ ma kpuchisi isi ishe na oyi ahụ atụ n'Africa hie ishe na oyi ahụ atụ n'Africa hie the only difference bụ na snow ahụ ada bịa na Zambia oge oyi gbara ahụ efere kpagharị ya ka mfụ yiri polo etu a nsogbu yiri polo n'oge oyi na Zambia ka mmadụ onye ụzụ kpụrụ ihe eyikwari sweta yiri hand warmer kpuru head warmer ịchọ ka nsị ndị alụghị picture ka ife ebe nọ like that ị na-akpụo na duvet iwere tik nwanụ ha etu a wee kpuchie onwe imeghe oyi atụpụghị anya oyi na-atụ n'Africa hia oyi na-atụ n'ugwu Hausa inwe ha idea na oyi na-atụ n'ugwu Hausa jee nụ gbaa mbọ unu gbacha mbọ pụta. The only thing m chọrọ ka unu na-ewetala anyị from be ndị ọcha awụ kedu ife a na-akpọ alternative to darkness n'ọba anyị wuru unu street light ya ya ahụ moto gbafee onwuo moto gbafee onyụọ security light ghaịwanye na n'ogbe unu niile oife unu ya deme bute transformer niile adọili na so many ogbe ndị ka jide ụgwọ na ewu ndị n'obodo oyibo ndị supposed ibute transformer asị ngo adịrị mmanụ na ọkụ na-adụ ebe ha nọ ka ọ ya wee bata Nigeria ọkụ a na-enwu ebe nọ ka ọ ya wụ maka one day you must come back. One day you must come back. Yes, one day you must come back. Afro ndị na-ekwu na-ezugo na-edeport from Zambia. Is it not a good thing that na-edeport from Zambia mbata Nigeria kama ọrụkwa ọfụma? It shows that I did my background work very well. Ngwa ya everyday na ọ na Facebook na-ekwugheri na-agwa anyị maka be ndị ọcha ụbọchị anyị ebunata ya ebe a ịbatakwa ịnachigakwa back to ebe isi wepụ. Yes, ịbatakwa ịnachigakwa back from ebe isi wepụ. Onya difference do between mụ na gị ọ ife dị iche n'ebe mụ na gị nọ. Yes, ifu na ife dị iche clearly now. Ọkwa ifu na ife dị iche clearly now. Yes, ngwa ruo n'obodo oyiwo hapụ ife ya ada eme ị na-eme another thing. Isi na Jesus we ife problem nwe n'obodo oyiwo ebe ị nọ. Street light ọ na-enwu be nna gị kịta n'obodo nya enwere m ike ije be nna gị kịta afụ ọkụ postal ajụọ m nna n'abalị na ebe adụkwo ka efie kele onye mere ife asị nna akụ ọma TV. Yes, akwụkwọ m ekwu na mụ mere emeghe nwunya mana anọ m Africa here abịabụghị m western country ntunu si ekwu. So Africa here obodo ọna na-enwe ọkụ plus unu na ebe enigwe unu na ebe ife ọma niile na-eme unu na ebe ya wee nọrọ onweghị ife agụ aha agụ sef ntunu si epenti obodo oyiwa ụfọdụ ya echeri sef na agụ ụgụ ọgụ iteta ụlọ akụ aka na do emeghere ụdọ dọba breakfast na ụdọ ọgụ na agwa ndị mmadụ afụfụ unu na-ata were eze na-ekpe ekwele were achụ ego n'obodo oyiwo ndị mmadụ anyị ekweta agwa ndị mmadụ ife unu ji eze ekpe ekwele n'obodo oyiwo mmadụ anyị ekweta iche na nche bịa bi UK na ma ya bịa nwubi iche na nche bi obodo ahụ nọ bịa biri na ma ya bịa n'ibi chere ma ya bịa n'ibi ya iche na ma ya bịa n'ibi mụnwa bi na African country employ ya labors na-akwụfụ ụgwọ na-akwụghị ụgwọ ya na-akwụghị ụgwọ iche na ma ya bịa n'ibi obodo ahụ ibi sorugu na-ekpusu weta sorugu na-eme oyi iche na ma ya eme na nche ime iche na ma ya eme na nche ime eji ego na-eme agwụ
ewu na afụfụ nda na-anọ na Facebook agwụ nọ na be ndị ọcha. That is to show you that that place is not your land. It is not your land. Come back and develop. My only mission na Facebook here is to wunde n'obodo you want to ebido this agenda na chake mata ya sisi. That is the only thing you owe your people is to bring back what you saw, what you have seen bendocha bubata na Ndi Igbo, and not to tell us ntu ndocha si ebi. Onwere ife iji kan si ebi beme kama onwe ife na-eme beme like you can emulate it, work on it, and bunata ebe. That is when you will start enjoying massively. Only to read but bem Isiagu inene TV buru ibu. I don't know na cushion do mma. Ena lukwa be ijekwa don okwa na ocho isi du be. Keru satisfaction do there. There is no satisfaction until you make it permanent in your place. I am teaching you now. Akoma, come and learn. Because onu put na Facebook una na wunenu for nothing. Una na wunenu for nothing. Ono na wunenu for nothing. Ono na wunenu for nothing. Ono na wunenu hit ya na-esu unu. Gono ko unu na-defend the ifa. Onye ọwụ na nọ na-ekwu in support of ụka. Ono na afọ onye ahụ na onye ahụ amaghị ife. Ono na afọ onye ahụ na onye ahụ amaghị ife. Na signboard hospital ka adọbara na ana. Unu na celebrate signboard. Ayafu bụ the hospital. Odubu operational. Mana unu na celebrate signboard adọbara na ana. What of the ministry ha no na-enwe narụ a full built hospital to international standard? You can only compare Seraphic Hospital with St. Nicholas and Ndotwe. Have you ever been there? Yes. Have you ever been there? Now, the only thing on na gwunu n'ihu akwụkwọ wo hapụ ụka na onwere ife ụka melugu. Personal belief go na mmadụ. It cannot take you to anywhere. Believe wo, for example, inwere mentor. Your mentor is not my mentor. Onye ọna nọ n'ụwa nwere onye na-elook up to. Yes. O nwere onye ọwụ Jezi na-akụ egwu. Nwa onye ọwụ Senator Ifeanyi Uba, a senator and a businessman. Nwa onye ọwụ Kletus Ibeto na Nnewi. Nwa onye ọwụ Denka. Nwa onye ọwụ different people. Now, you cannot come and start questioning the reason pattern ji wee take onye as my figure. Nne n'anya. Because you don't know if a woman or women in this life. You don't know. Now, the same thing applies to this religion. Onye gwara na na chukwu ya edo na mma. Kere onye gba na eliri meri. Onye gwara nketa na oliri ka eliri. Now, to make it worse now, ona akwagoro na every day ku ụmụnna anyị n'obodo oyibo na-abata na Facebook bịa na akọtu kere ife na akọlutu. Nwanne n'obodo oyibo ahụ ịnọ anyị nwere ndị bi na mansion nwa ha nwee. They are still telling us that Jesus Christ is real. Why do you think I can believe you? Now, these are people who make go impact home here. They have not only worked for themselves, they have also worked for their family and for their relatives. Why will I leave those people and start believing you? It is very simple. Now, why can't you people channel this effort? Look at what Senator Ifeanyi Uba did during the time of COVID. He assembled his friends and called them Anambra progressives. They built hospital now, teaching hospital, permanent site in Nnewi. They built in Ekulobia. They built in Onitsha. And they built in Oka. That is what a progressive Igbo should be doing. That is what a progressive Igbo should be doing. If you don't know, Matthias, mobilize the support. You people should put money together and start building things and not showing us signboard. Kevin a try signboard. Yeah? Mbega Brosolucha hotel, yeah? Or signboard go slide. And I ask you, Mbechika Senlocha factory, yeah? Or signboard go slide. You people even celebrated the signboard more than the hospital itself. That is deceit. That is deceit. In no obodo you what are you doing to ensure that one day upon the road from Eba Abunata here? Now they walk away. What are you doing? What are you doing? Yes. Mwa no do na mu generator mgbe no Nnewi no fodo ni mu no bata oboda iya mu iye gota mu do generator o onye amohodo no ko onye mebo travel o ko onye mebo travel ko no yada emere phone na emelu ayi ma nde di jura phone obodo iwo nwan nde na hozuru kwa ntu ise hozuru eba
The only difference when ha na hustle na-enweta ego ha in dollars due to n'obodo ha nọdụ mma. Na the only difference na nke gị ba na work hard ma n'obodo ị nọ na achọghị inyere ya aka. Ịmụdị afụfụ ndị a na-ata ụfọdụ n'ime ha aha enwe up to 10 hours sleep or 5 hours sleep. Yes, ụfọdụ n'ime ha aha enwe up to 5 hours sleep ebe ọ na-alụ ọrụ. Ụfọdụ n'ime ha na-akwụgide ọtọ kwụọ ọtọ 18 hours out of 24 hours enwe in a day na ọ na-alụ ọrụ. Ọ pụta na Facebook ọ na-ata. Are you proud of ife ahụ ị na-eme? You went there to make your family proud. You went there to liberate your family from shackles of poverty. Ije ebe ahụ ije, my father gwa na de buga ije America. Ije ebe ahụ ije glorify the land of America while your own father's land is languishing in poverty. Kelu ebe mmadụ ya na wee kụziwere ụlọ ife akụ wee mụta iru ebe ndị ọcha ị na-adụmaghị ife dube ndị ọcha na-eto ndị dube ndị ọcha for one day ekiri ya bụ container here asị na o nwere ife ịdọwiri na for one day onwe bụ container ekiri arụ here asị na o nwere ife ịdọwiri na ka i wee je make a difference. Ndị niile na-eme ihe enweghị time ife ị na-eme. Ndị niile na-eme ha mechaa ha eje kene Chukwu ụbọchị ụka ha kwadoro eje ụka. Yes, a lot of ụmụnne anyị niile mma nọ n'obodo oyiwo isi kpakọrọ ọnụ ọfụma ha ncha niile na-eje ụka. Yes, ha ncha niile na-eje ụka. They send me videos every now and then. Ha ncha niile na-eje ụka ndị kpakọrọ isi ọnụ ọkwụ ndị na-eke isi n'aka iyori ebe a before ha wee pụọ. Ndị buga anyị wee jebe Amerịka. Ndị chọrọ ka ha gosi ndị Amerịka na Afrịka ka ha wee mara ife. Yet every now and then ị na-etobe ha. Ndị chọrọ ka ha gosi anyị na development started in Africa na civilization started in Africa. O bukwa that mentality jewekwa be ndị ọcha. Mana everyday ka ọ nọ na Facebook na-egosi what civilization and development is all about. Yes, mana ọ na-agwakwu na all these things bidoro here. Ejike nọrụ Germany tocha Germany ọ batakwa osoro mmagharị niile Enugu egwu anyị ekwede bịa East osoro ntabakwa afụfụ here. Why can't you make money? Come here, sink a borehole. Ka ndị mmadụ bịa na-agbalụ mmiri so na the easiest thing people ya access na n'obodo oyibo ebe nọ. Amụghị m maka obodo oyibo ebe nọ, mana Zambia ebe nọ, water is one of the cheapest thing anybody can access. In fact, you can pay for water ege ya kwụ for water in a home to wee go 5,000 depending on ABB or 3,000 depending on ABB. Yes, water, light, ọkụ. So now one of the cheapest thing also you can access. Why can't you do it here? I have one of my friend na Abuja. Nwanne nwoke nọ Lagos. Ịghọtago? Ha na-alụ uno na village. Ha alụchara na uno ahụ. 3 days ago mụ na ya nọ. Ọ na-agwa m maka lista ha chọrọ ibunata n'uno. Ndị a nọ Nigeria ahụ. Ịghọtago? Ọ na-agwa m maka lista ha chọrọ ibunata n'uno. Ọ sị na that lista na ebe ha golie na-agwalụ ha na lista ha bụlụ sọ imebe ha ka ọ ya ebu na ha n'idiri ịdọị nebọs ọkụ tie ọkụ na street o wee gwazie m na ha chọrọ itikọ ịma ọkụ na street ahụ then dọị some of their neighbors ọkụ ka that lista wee balance ya na-agba ihe. What does it tell you? N'oge ọwụ na ha bata from ebe ọwụ na ha nọ na community ya ma na ha bata. Ndị ahụ ndị nọ na Nigeria ebe azụ afịa. Ndị ahụ ndị nọ na Nigeria here azụ afịa. Ka ahụ nke wee bata sọsọ ka iwe tụcha na agbata obi ya amụ ọkụ ije gota ga generator debe yiri canvas kpuru ugegbe anya nwere elili gara n'azụ ebe a kpụkọsịrị power bank 10 n'aka wee buru nkwankwa fonu ma ebe isi wee wota gụkọsịrị ọkịrịka ịsụchacha ya ide ya ede yiri na-emela anyị ndị wanna be ọta ka ifụ adụrụ ndị obodo oyibo ọ maka na dọla lele so dọla lele exchange rate lele be anyị ụfọdụ n'ime unu bido ịnị pawa exchange rate lele be anyị ụfọdụ n'ime unu bido ịnị pawa ụnụ n'ime mọsụ ọ bụrụ na ị nọ di ya mgbe dọla ka nọ 350 are you not aware that na $10,000 or 3.5 million na olu ha ego mmadụ ji akwụ ụgwọ warehouse ebe a? Are you not aware? Ịdụrụ aware na mgbe n'onwere mgbe dọla nọ 350 na mgbe ahụ na ego ahụ elu ha ego ụfọdụ ji egoro motocycle anya ihe. Yes, and the motocycle ahụ ịfụrụ ụfọdụ ndị na-ele vegetable na nkwọ na anya, ụfọdụ ndị na-ele ọkpa na-eji mechin ha bụrụ ọkpa jele, ndị na-agwa abacha na-eji mechin ha bụrụ abacha jele. Are you not aware? Kedu ifu na ha nidoro power obodo oyibo ebe obodo oyibo
ọwụrụ mgbe dollar nọ 200 and something or 300 and something ya ada abịa mụ na Facebook ene ha wabịa bamba ya abịa mgbe unu bido nyebe mkpọtụ wụ the moment esiche ndị Naijiria na-ekpe ekpere ka exchange rate daa ndị na outside na-ekpe ekpere ka ọ na-arịarị ndị na outside na-ekpe ekpere ka ọ na-arịarị onye na-asị please on your AC onye na-asị please on your AC bịa pịanụ m ịtarị na eziokwu akụrụ mmiri akụghọ mmiri ka nna gwụ na ife a work very hard ka ịbata here bịa influence your life of people if you feel like you love them so much. Stop making noise on Facebook. Stop supporting ife nwe isi ife ahụ ị na-ekwu onye na-agwanya jedewe ụka o jedewe ụka taa soro mata ya sị ha mewe mere na bụzi eziokwu o change go condition ye what kedu ife nwere to do with condition ye I am asking you kedu ife nwere to do with condition ye nothing the only thing nwere to do with condition ha wụ na ngụnwa n'obodo oyiwo nọ n'enigwe ngụnwa nọ n'aka nne Chineke bụ nna ụbọchị Jizọs ya abịa unu ya eso ha wee bịa the same plane Emirate plane or kele afa ya Etihad plane unu anọrụgo n'enigwe already ndị ụmụnne anyị n'obodo oyiwo na-eme ọfụma n'obodo oyiwo ya anụ na ha pụta so ndị mmadụ na-akọ ife ha na-akọ I am telling you ndị niile na-eme ọfụma ndị bi ọfụma n'obodo oyiwo ihe afọ ha na ha pụta soro na-akọ ife ọ ndị na-atakwa afụfụ etu ịghọtago ọ ndị na-ata afụfụ etu isi ataghị ya ọ ha ka ị na-afụ ha pụta na Facebook ha na-aba ọ frustration ahụ jikwa ha ebe ahụ kwa disentene na pass through here I am telling you Felicius Ogbuagu, thank you very much. And they know that what I am saying is truth. Ngwa okwela hacha na ụla ka eta mi jiwe na kpula o nwere ike ịnọ be ebe 8 ụla blue o ebe 7 ị na-akpụgo ụla after your day's job ela ahụ gido ụla shoot ufo ọ na-akụ ife dị ka ebe 10 ma ọ ebe 11 iteta oles no ndị na-eje ọrụ oyiwo ị mana that time iji wee na kpula na somebody can somewhere now work very hard ka o make money. Are you not aware? So some of them na ife kpatara nje emere ụfọdụ n'ime ha ebere frustration and loneliness is real. Melo a lot of these people be outside the belly. Ndị n'ime ha adịbụ established somehow. Ha do so lonely. Loneliness has supposed to iji na think about home and how to make home proud. He will na onye ha event here on. Ola. Some of them barely have good 7 hours sleep. Yes, but ndị m ife n'ime ha na work for limited time ka ha wee can enjoy ya. They are working that in a higher manner. They want to do this temporarily and not permanently. Manande abandon golubefa bafuo Bruno binafaya matazi here. Ụfọdụ n'ime ha nwere ike ruo ebe a na-emezi na ha adịgo comfortable with it, whatever they are surviving on. Yeah, every day na-ekwu na Nigeria. Na Nigeria ebe a ka onye nọ na Nigeria ebe a na-azụ afịa ya bịa rụọ ọrụ obodo ilo buru transformer doi gbapụ n'obodo mmiri na-eke akpara ise every December. Na-eme empowerment back and forth na Nigeria ebe a ego ahụ na Nigeria ka azụtara ya edo ha we na-ekwu ile ebe a nnọ kịta na-ekwu ile ebe a ibi kịta all individuals niile bi n'ila every year they kwuru 1 million ewere amụ interlock. Yes, that is what we want you people to be doing. Yes, jee na agọ bata na agọ a lot of ilo niile do na agọ ndị be anyị bi na Nigeria ebe azụ afịa akpa na nkata macha ha ncha niile interlock for their own good. Ife ahụ do n'obodo oyiwo be ya ụmụnne anyị nọ here they are strategizing and doing it themselves. Ngoma nọrọ na-agwa anyị sọ bụ onye ọzọ ị nọrọ na-agwa anyị sọ bụ onye ọzọ merụ na onwu na-ebele ọhọngwawu ka nna agwawu unu Akụọma TV ọhọngwawu ka nna agwawu unu but I am telling you area unu nwere ike isi nwu wee influence life ndị be anyị if at all you want to do that. Na-abịazi na-agwa anyị anything. You people are not better. You are not living better. That place, it's not your house. It is not your house and it cannot be your house. It's not your house. Iwe onye mbano.
If I want to judge you now, I will go to Mbano, your town. Obudaheno, Ube, Lagos or Ubai. Lagos or Ubai. If I want to judge you now, Akoma TV, I will go to Mbano, Ube Nile. But this is the simple reality. You people are living in illusion. You people are swimming in ignorance. If any na enjoy obodo ana me enjoy here na African country here. Ana me enjoy an African country here. Yes. So Obolona Zambia nwere ike ime ya do possible. Why can't Nigeria do it? It lies on the government. Now when you come here, individuals that are not government are doing everything possible to make sure that life will be easy for a better man here. Nigerians are not lazy people and Nigerians are not weak people. So ngonwa no kidoro no oboda a survival moves no oboda iwe will also hope. Manne igbapo appreciate ndị ka nọkwa here na survive. Or ife ekworozi ume ka ha ka na-eme and they are still surviving. Ka egwuregwu ngonwa na America asụsụ oyiwo ọgbọ na alụ kapịnta na Nnewi asụsụ ụmụ ya ndị eje university eje ndị eje gbabọ ndị eje rụọ ọrụ aka bife isi ebe ị nọ na-abata ụmụ ya adụkwa na financially bife ma ife na-eme atọfụ ụmụ fa ahụ ọmụrụ ofu onye ya efisharịrị anya mmiri ngụnwa nọrọ ka na-asụ wanna be I wanna come ụfọdụ n'ime ụnụ na nka ka unu na-ebe akwa mana ịmahụ ụfọdụ n'ime ụnụ na nka ka unu na-ebe akwa. A lot of women are in the responsible n'obodo oyiwo. They are taking things easy. Malo that look, we are still Nigerians, we are Africans. Look at why we have come here. Look at how we are going to work. Look at how we are going to build. Yes. Man ụfọdụ n'ime unu ndị filu na Nigeria unu pụrụ na keji ka akpọghị pụrụ unu pụrụ ebe a kpara mụrụ amụrụ. Every day na Facebook ka mmadụ anyị anụrụ n'ife. Ụfọdụ n'ime ha mba ha na-aba ebe a onwe $200 na-akpa yo. Onwe $200 na-akpa. Amụọdụ ka ha si afụ ndị nọ na Nigeria ebe a. Ịmụkwụ na onye nwere 10 million na akaụntụ na Nigeria ebe a ya wepụta ife ọ na-ama keke. Ọma keke olituo. Ọba adamfo. Ọ na-eje afịa. Ịfụkwe ọkwụ nwa obere shop. Mmadụ 5 ya abane ka ọ kpọnyere afịa na ya. Debezi afịa somewhere. Hancha unde onofro na fanata afọ. Of course, afọ hanata is not that they are not working hard. Afọ hanata is because that every single thing government is supposed to provide ha na ha ji aka ha provide onwe ha. Let me tell you, Nigeria nwa do half of it to Zambia do. Nigeria ya do better than South Africa and Egypt in development. I know what I'm telling you. Yes, onye na akwa balo here na provide onwe mmiri. O na provide onwe ọkụ. On they provide wrong with so many things government is supposed to subsidize. If I will name the budget, maka pressure na ego ha nwere do too much. I have spoken with a lot of people who are not even happy with it. They are, and then they do go established. If you when they will their houses, some people with their apartment far away. Some people are built to go empire there, build their empire here. It is left for them now to decide on which side to retire. Ngumo mwego nkimwele ụfọdụ n'ime ụnụ karịkwala adụrụ gara na ma agụghị aka iruo bai ịda na Mutara Mohammed airport kịta na ediport ị nwere onye ya ekwe bịa bụrụ ya na-ebunata were kpara ihu na-apụtazi ebe nye o nwere onye ihe atụtụrụ ụmụ fonu na ịbata n'obodo a kpọọ ọgwụ nọ na airplane na-abatakwodo ya bịa bụrụ ka oilitu ebe adamfo wee naba oilitu ebe akeke wee naba wee chọbada na onye ya accommodate na Lagos here before we na village on. That is why ha batazie ha mara ma mere ka ndala ilute na village o mara ma na-eme na ogwo onye ala isi dukwe mma ọ na-eme ka onye ala ahụ che na agbara ọgwụ n'obodo iwe wee bunata ọkwa nja ka agbara ọgwụ ụfọdụ n'ime ha isi du ha mma ọfụ ha ego ahụ adị. Yes, ọfụ ha ego ahụ adị because na mgbe obi obodo iwe oche na ọ gaghị ka ọ bịara ime ọmụhụ that there is life after being Dutcha. Yeah. Even if you decide to live there and buy there, it is not still your house. And in the buy in Lagos here, it is not even enough reason that you will not work hard for yourself. Mmadụ need to go no bitter truth na ewe mara. Mpụta na Facebook na na-eme ka ọdụkọ na ka ndị ebe amma. Onye gwara nnọọ ka ndị ebe agba. Ọkpọghụ nọ ebe a mụcha na nwaanyị.
inwe ha idea ọgbọhụ nọ na baa ya anụ na nwaanyị mụta ụmụ Igbo a na-azụ ha na-eje skuul ọdamya ụmụ private school oti ha na gọọmenti skuul bifo ịmara ife na-eme ụmụazị ahụ etopụta wụrụ mmadụ fichaa ya anya mmiri unu enu ahụ ọlụghọ ụmụazị ahụ alụọ ya kpọrọ ya kpọkpuo n'ime ịdụ ha wee unu nọrọ obodo oyibo na-ewest some of you n'obodo oyibo na-ewest time ị na-idoro ka mmadụ gwa no time ka ị na-ewest you are wasting time case if you don't know the only time you waste time is for you to start working hard man that na after here there is life. Yes, you will be building your home which is here. Now build your home una enjoy is na if I want enjoy. That is why Iji from away from more wezugo adama like ka closest friends nwuru big people unlike Jpac ono ya that advice ogo ono like ka ndị enyi surround ya wuru ndị ọgaranya. Adama like ka my closest friends mụ na ha na-anọ wuru ndị nnukwute ọgaranya, yet we all have them as friends. Yes, but not with the people not within my ifa who will be speaking on how to move forward. My friend Debia or encourage him for me for him and if I surround myself with the people who will go too much, I will be comfortable with the comfort I cannot provide for myself. A blue new is 460, a blue new 570. One nation blue na Rolls Royce. Yamazini ye gota camera nke nkete ye ji abagale. On him hona Lexus wa ha na blue n'ime na Camry na 2029. Moto ni na eje blue ne na Camry you gota no nke you. On him hona the valuable than all those things. I am asking you. Ego ni na ha na dachi sego mbundo garanya. Imo hona 5 million iji aka or 500,000 iji aka control with pride na grow on him hona the more valuable than a gun in a hand. Yes, you will begin to live like a man. A man who will work. Yes, a man who will work. Unamahoye. Yeah? For the go in a photo na moto na Rolls Royce. In a photo na skeleton shear. Na royal shear. Yeah? Ije kwa bapama. Ise photo. Isecha photo bapam iti ye ndị mmadụ na ase wow why na bia be plastic shear ka ịdọba na palo plastic shear ka ịdọba na palo ben mana ị na-akpaghali ije ebe mmadụ ise photo ị na-eko oge ọ na-ise photo ebe ị nọ na plane ụfọdụ n'ime ụnụ suppose to receive ichi isi Lagos je east je ba moto mana ya ba plane ka iwe gosi anyị na ịbalụ airpiece iwole gị nwe enwe na na-ekogharị ka e were meet up with unnecessary things enwe isi ka e were na-ekogharị ka o wee wụrụ ụfọdụ ewere ga ya eji m ife je kwa akwa bie ya nnukwute afa ugbo one ka ịfụda na ebe ibe etokwara akwa bie ya fe n'iwe ndị ahụ ndị arrive goro onye ka nje gwa ndị ahụ ndị be anyị n'obodo oyibo jee nene ụmụ nwaanyị na ụmụ nwoke ahịa n'obodo oyibo nya iwe agwụnọ ndị nwere ego ọka nkụ mana nwere ndị workgoro mmanụ na they are working for something. You can never see them behaving in this manner. Ndị anọ na Facebook na-eme ndị a nwere target bịa n'ụlọ ebe ha nwere responsibilities nwee ifefa na-eme yes nwee ifefa na-eme ọwụ na ịchọghị ịmụ ife na-agwa sinsi nwoke dị traditional nwoke dị ji wee lụta unu ana tikwa ihe street right na-akpụ na-edozi ụbọne ka ị na-afụka ka nwoke dị na-abịa na Facebook bịa so ndị a na-eme kasị ife ha na-eme ofugo life in a different way ofugo kịta na onwe go home somewhere outside Germany Odenburg ịghọtago ofugo kịta na onwere a home outside Odenburg so he will begin now to behave like nwa afọ Igbo Ududenka kingdom manụ na no build go a home for himself in Ududenka kingdom. He has begun to see now some of those things he no replicate when I know. He has balance now. Nka housing every day putana for Ududenka kingdom okulo na ekwu okajukose okajigarese. Yes, ka hozie. You cannot see him anymore. Yeah? Ka every day. Ogo na ke na akpọ government since na government ya yeferu gaye si jidezi ndoka nguma kwano. Some people who government can hold themselves here. They should come possible. Some people may go if a government may here. As a travels, you are welcome. Some people may go if a government may not may buy here. They have done it here. Are you not aware? Yeah? Build your own congregation. It must not be church. Anambra progressive if I'm build or block church call.
yet they came together and they did something. Ishokangwa Madone nwere groups na make a difference here. Yes, and they make a difference here. Ka every day na agba na camera ndị eli na ndị ọcha na etrenu ka ọ na-agba n'elu na-agba n'ala na etrenu ka ọ na-agba n'elu na-agba n'ala. O so nyawu ifonu na alụ na Facebook. Bianu together form one progressive na southeast. Put one money together na alụnụ ife ahụ unu na afụ be ndị ọcha na alụnụ ebe ya. People will appreciate you more. People will appreciate you more than all these empty words. Unu nyewe mkpọtụ niile ajecha mkpọtụ apụta na Facebook ka ereziere ofu nwanne anyị common 500,000 ịyafuzi ha ọkwụ ndị gwara anyị etu esi eje free medical health n'obodo oyibo. Ọkwụ ndị gwara anyị etu ndị chọọchị ndị pastọ yesi were ego ha nweta na chọọchị were enye free medical ifa mana erezie donation of 500,000 ofu onye n'ime ha ya kpọọ kọl gbarie $300 or $400 send ya enwe change ịyafu ha he disappear. Nothing ịyafuzi any trace of any of them ha agbafuo. Kedu ndị na-agbazi na Facebook one ndị ka na-achọ ka motivate ya motivational speakers ndị otu Professor Lumumba ụbọchị mmeje isi ka mpaghara gosi private ilu niile atagoro agwa nke ebe ndị tagoro ile ahụ nọ only few ka ya afọ ebe ụmụnne anyị na America ndị do reasonable akọrịsị na America. I speak with most of them and we know most of them who are responsible people. Ndị build gold empire n'obodo oyibo build on Nigeria here yet they are behaving themselves. O wee wụrụkwa ọgba mbọdọ ka ụfọdụ n'ime ụlọ ọgba mbọkọ n'ụwa. In fact etiri ụdị afụfụ ụnụ na-ata ọ machi ha wute ego unu na-eri us just because na onye ọcha anyị atụ ụdị afọ ahụ na-atabe ha for that amount a na-akwụ ụnụ. Are you not aware? That is why eji wee reserve such works for people like us. Yes. Yasikwa na asị ka nna atụrụ. Yes, an average onye ọcha onwere ike nọrọ here rụọ ọrụ continuously for 8 hours. An average onye ọcha kpọrọ onwe ya onye ọcha onwere ike nọ rụọ ọrụ continuously for 8 hours mana ọ nọ n'obe ha na-alụ ọrụ 22 hours 18 hours eneneghị ndụ ịya alụ 24 ọzọ ịnụgo nso soon eburu onye oje na na cemetery asị kwuo ife niile kwụọ rent ya mee ife niile. We all know now all those bills are very expensive to pay there, so you have to work more so that you can cover it because now government had to cover from the befa. Because and I report to this program, share this program, not only share about this program. Metromaka na like button and then fananya wolo nya wolo. Hana report to this program mana Koma TV atutakwaramaka so can gbakwa that bitter truth to magwabo for a long time. Only share about this video, share this video. Metromaka na like button, metromaka na efunanya. Wolo nya wolo here. Ozo amahoke Isiagu, nya na lebo anya nodo. Do people want me to tell you ndunu ye emulate? Yes, especially nda na America. Na America ke ya fukwa umunna anyị ndị kwasiri ike ndị nwere ka ha si. Why is it that now most of the project ndị no outside Nigeria lugoro by here no mostly na ndị America. Mostly na ndị America. You can hardly see onye na America ka ọ ya be na Facebook. They so umunna ya na akọ ife ha na akọ. Why? Ana m ajụ na ajụjụ. Why you ji wuru no sikike na ife onye na America? Je na a lot of umunna ndị na America. Ka ife ebe ha na ada akwụba. Why? Ana m ajụkwa ya ọwụla ajụjụ. Asi na ikwu amaghị ibezie amahom nka sa achọ nkụ n'ụgwa m. Yeah? Every day pụta na Facebook ị na-aba ezugobe ịgbaga eziokwu isi na ezugo wepụta na Facebook ọ na-eme nka na ma bụrụ onye Nnewi. Jee na Nnewi ka ị mara ife eji wee mara ndị Nnewi. Obodo ọ na nwere ife eji mara ha. Jee na Nnewi ka ị mara ife eji wee mara ndị Nnewi. Yes. Ndị Nnewi do progressive in nature. Because and I report to this program. Yes, and I report to this program. Neshiano this video. Neshiano this video. Then metromaka na like and defunanya. And I report to this program. You and I report to this program. Biana Nnewi. Ke mari veji we mari Nnewi. Nnewi do progressive in nature.
ndị Nnewi ada enye ndị Nnewi so na ndị yawo ndị Nnewi ada emeye ndị Nnewi ndị Nnewi nwere spirit of development. That is why pụta ifo garanya na Nnewi o je Lagos konka abata ọgbapụ mmiri wepụta ọta yi wori ntalọkụ bata o je ebe ndị ọgọ ya o mekasịa ebe ndị ọgọ o je ebe ụmụnne o mekasịa on to is we marry the spirit of Nnewi. Yes, ọpụta o je ebe nwanne nwaanyị kpọrọ nwanne nwaanyị ọrịa jewe odibo na Lagos olu ogbo odibo na Lagos bata onye nke ahụ enwekwa ego o establish wekwa be ha ọ ife eji wee marụ ndị Nnewi feji wee mmanụ ndị Nnewi with the spirit of nya ka akụbasa nya ka o ji dụka nearly no nwe family ya fana Nnewi taa unu enu adọrọ na osike na-bata na family asịrị na ife ahụ okonkwo family ịkpagharịcha na family niile ahụ nwe onye fụrụ lụrụ unu enu ọlụpụta unu anadụ sound osiri ike ọzikịta go na those days n'oge ya ahụ ibiri n'unu enu iwere na-amaji onye bi n'unu anọ ọzikịta kịta onye ahụ ị na-amaja bifo ịmara ife na-eme foundation lụọ nke faster than etu esi were nke. That is the spirit nna achọ ka ntị isi ụnụ. That is the spirit nna achọ ka ntị isi ụnụ. When I went to Zambia, mruo na Zambia wee fụ n'obodo mara mma, I did not just stay there and enjoy. I shared with my friends and some of my and they joined me o benefit ha. Yes, they joined me there. O benefit ha. It does not even matter na ego nka njikpọta onye ọwụ na onye ọwụ wụtara ego. The fact is that na I gave that person information na guy obodo a makakwo ni yeti isi onye ahụ ti isi o benefit ye. That is the spirit of an Nnewi man. That is the spirit of an Nnewi man. And Nnewi man aya nọrọ na Zambia na akụzi ngwa n'ọba ya ọnụ na-asị nọrọ ebe a na-ata afọ ọ ya like ka ị bịa ka ị bata nke gị ka ị wechekwanyere ndị nke ya aka. That is the good spirit of an Nnewi man. Onye ọnwụ na-enweghị that spirit na Nnewi onye ahụ akụrụ ya aka ife gwara aka ife gwara ya aka. I am telling you ka ị mara ya taa. So since I am trying now to speak because one question carry na my indigenous right as onye Nnewi, I am telling you now that the spirit of an Nnewi man is okwe no lugo obodo oyiwo. Okay, ngwa ndị otu unu feel unu ụmụnne anyị ụfọdụ na-ata afụ ebe every year mee a point of duty n'ihi ya guide ofu onye ma mmadụ ebe a lot of ụmụnne anyị ji ego here they are willing to go out if I need a proper direction. Make it a point of duty to guide and direct two people. Yes, hapụta ka hapụtazie n'ọkụ mmụọ abịafe ife ahụ ị na-agwa ha sinu n'ụlọ ụka jenu si na ndị ọchas ma nwere si na ndị Jpac ma nwere si na ndị jenu si ebe ahụ ka unu wee kpọpụta ha n'obodo iwu wee bịa gosi ha na nekwo na ife unu na-ekwu ọkwa ifugo na aha aka ụka ihe. Why can't you do that? Ọwụ na ị nwere too much money, why can't you use your money? That is the spirit of an Nnewi man. Ọ bụrụ di unu na-eme ụdị unu na-eme abụrụ ejiri malụ Nnewi in any way je jụọ ya mmadụ. Since ọwụ na unu mana na ifu na-emedom ịkpata ego dị abata n'ogbe ọkwa ifu ka nwa gị ọta ahịfịa si wee bido na Kosharis bus stop tigide street right wee gabe Kosharis ọkwa ifuru ya na unu jee nene dị ile ahụ itself ka ịma road Kosharis plane na-erila. That is the spirit of Nnewi. I am now teaching you people now the spirit of Nnewi. And the only program may be very soon na my program. Or episode by episode. Let me show you people if Nnewi ji wee Nnewi. Kunu wefu ebube Nnewi, wefu na Nnewi ya na-akwa blow for nothing. For ndị na-asị na ndị Nnewi like Lego, na ndị Nnewi like Lego karịa mmadụ. It is a lie. Enwere ife ji wee tọntọ na Nnewi. Nwata ọwụna na-etolite na Nnewi. Apart from ndị tolitere, decide say na ha ya dị eme ka ndị Nnewi. Yeah? Having used this good example, na ilobe nwa got ifia ha, nwa good tigidori street light. Cause Kosharis wotara almost half of ego government we wota ego. Yes. Meanwhile, Kosharis ta ibulila ahụ mbụ iji na shebe ikuku ọma ta ya nke ọzọ ruo bridge gafelie wee ba bedeni soka afọ beden nka ha iji na shebe nke nwara anwụ ikuku ọma nke second in command na denka service. Yes. Na ebe denka na ebe
That is the spirit of Nnewi. Oji lasa oil bidoro na junction ilu ahụ gbagobere bụ igwe tayi gị ndị ilu ahụ bata be ha tayi ebe a n'ozobi tayi na kpụ na chọọchị ọlụlụ. That is the spirit of Nnewi. Lasa oil. Ogbuefi Benado Okeke lụrụ about 3 to 4 entrances batara be ndebe Okeke were interlock machisi ebe niile doi transformer ọkụ bi ọkụ ezu. That is the spirit of Nnewi. Ọkụ chọrọ ka ịmara ife ji wee mara ndị Nnewi. That is the spirit of Nnewi. Do you want me to go on and mention? For every single Nnewi man who factory na Lagos, bia na Nnewi ke man no something onwe na Nnewi. For every single Nnewi, we develop our house, our home first. Yes, ibe to ha niile nwecharo factory ha stationed in Nnewi. Yes. Je na Chikasim village. Je n'ulu ilu n'ulu ka ifu nya bata n'ogbe Chikasim. OTC uru industry. Innocent and the Gabros. Bata n'ogbe ha ka ịma na ya azụ ọkpa na ana before you wee pụọ, whether na isi side galụ hotel Akwamia, whether na isi side Portavalo Oris Road ka ọgụnụ, whether na isi side pụrụ kerafa ya ụzọ ọgwụ na isi wee pụ ebe ya agba na kota ka ya agba wee pụ. That is the spirit of Nnewi. Now since mgbagolo ife eji wee mmanụ ndị Nnewi, why na ngụ nwa n'obodo oyiwo that you cannot now embrace that spirit? Why ni eme wolo ọmarịcha ile ha dube ndị ọcha bịa lụọ ebe ụlọ ife nji agbara asịkọ na mmụnwa jee lụọ aka nọ n'Afrịka ebe afụ bụ home ife ahụ nọ n'afụ because o nwere ife na afụ special ụnụ na-achọkwa ụnụ kọwala anyị mana ya ha aghọta. Yes, mmụnwa hapụ bụ ụnụ si na mabịa bụ ebe ahụ. In fact, o nwere onye nke sị na nna akwụgharị for one place to the other. So I accept today, but I want you people who have seen it all, who have seen how wonderful Bendo Shadow. Can you people bring back those things and come and replicate it here? Yeah? Go, come on. We need for you to come and Ibru that in Ibunata here. It makes a difference. It makes a difference. I'm telling you now, if you were man in the Nnewi, now you know if you were that after all, I'm a Nnewi man. Now, after all, I am a Nnewi man because I still stand in that ideology of the Nnewi. Church in ne defend the ta. Tell me who is who na Nnewi. Aluboho Church or Ahe Desire Church. Tell me one. Tell me one. Is it Kretus Ibeto? Omega Ne? Is it Senator Patrick Ifanyoba? Is it Louis Carter? Louis Ongbenu? Can you mention them? Can you mention them? Onya Loho, Lord Chapel, Olocha, or Luzo Biomonne, we go so na Kurunu. Yeah? Can you tell me one? Akosayon power. Akosayon power. Yeah? Can you tell me? So, Keta Ifugolu, Namu Wonye Newi, Imerike Keta. It embrace that spirit of Nnewi. Hapo that regular kokana koloro na ndị Nnewi alike kego. Yes. Imeriki embrace that spirit of Nnewi. Nke akita akopo wa deriva. Okay, akoza no na akono kita. Jelu Mozambique, biri Mozambique fo ntu ndị mmadụ si create employment. Okwa batago ba kita bia create employment. Bia create ye nkegu ngonwa nwele ọnụ ekwulekwu. Come back home. Our pure water factory. Pure water factory. Pure water factory with direct and indirect employment, and you don't even need to bring all the money in the whole world to build a pure water factory. Number one, ndene eburu eje na street ya na ụgwọ ndahụ. Number two, workers na alụ na factory ya nke direct employment. Ndena I work on machine, secretary, driver, if you na direct employment. Ndị na-abịa alụ list unu ji alụ ọlụ because na anyị ma na Naija ka anyị nọ. Ndị na-abịa service unu machine unu, mechanic na-alụ unu moto. Ndị ahụ indirect employment. Now, ndị niile ya bịa na-ele ọkpa n'ihu gate ebe ahụ bịa na-ele nri maka na ha mana a lot of people na-abịa ọrụ here ka ha na-afụ ife ha na-egoro ma ndị na-ele biskit na ndị otu nke ahụ indirect employment. Ka ahụ indirect employment. Then ndị niile amazi nọ mmiri ya ka ha na-ele or indirect employment call.
ha na-ele maka na ha mana mmiri a na-epushe ka ọ na-agafịa. You must have done something. You might have done something na ọ bụrụ na ime ihe ị nọrọ na-aba everyday mechisi anụ chọọchị dị alụba factory mechisi anụ chọọchị dị alụba factory mechisi anụ chọọchị dị alụba factory. Onye ndị odo ya alụ factory ya ọ ndị mmụọ ya alụ ngụnwa jegolo obodo oyiwo fụ ebe a na-alụ the factory bịa gosi anyị ka esi alụ amụọ nke in fact ife ị na-ekwu kịta agbọ nya because unu si na ọkụkọ Igbo ka nwụ unu si na onwe bụ ife mma so achọrọ nke unu bịazie gosiba anyị. You people should come and teach us. Let us know. Let us know. Let us know. Eziokwu agbanaka. Who is who na Nnewi melu Nnewi fe Nnewi ji wee wụrụ Nnewi today? We know one way or the other. Louis Ojukwu mpike mba. Jee jụọ. Akụzayo n'odogwu. Akụzayo n'odogwu. Jee jụọ history of that church do na Nkobe Ikemba. Jee jụọ history of that church do na Nkobe Ikemba. Kema role Ojukwu family played na that church. Jee jụọ the history of St. Stephen. Jee jụọ the history of St. Stephen. Churches niile na akpọrọ. Jee jụọ the history of St. Mass Nnewi. Jee jụgasịa the history of all these churches na akpọrọ. Kemalụ the role some people play gasịrị. People who are employers of labor. Ndị firugo na ego ha na-akpazi kịta awụ to better mankind and not for their immediate family. Ngụnwa na ọnụ obodo oyiwo na-agụsị ọsụ mmiri. Ka nchetakwala ugo ọgbọghụ nọ ebe a ọgbọghụ nọ na Zion ị na-akọ ọnụ anụchakwa na nwaanyị ụmụ ha na-eto ị nọrọ n'obodo oyiwo na-asụsụ oyiwo na-asụ wannabe ọnụ bịara iji snow were ejijam obodo ahụ ụnụ na-amịgharị ukwu obodo ụfọdụ n'ime anyị na ụfọdụ n'ime ndị nọba anyị a na-abịa ewere ezigbuta ịntọraji wee bịa buru ha na airport wee buje ha na họteelụ ebe ha ya nọ. Unu enwe idea. Unu na-esere enu mmiri o. Once in a while batakwa ịbata hia ka ị bịa mara ife na-eme. You will be more motivated na ịbata Nigeria karịa ebe ahụ unu na-edeceive onwe unu. Na-edeceive onwe unu. Work hard my friend na anyị mana ụlọ aha alahụ ụlọ abalị. Ịpụtakwa iburukwa ụlọ abalị ahụ ele ahụhụ batakwa na Facebook bịa na-aba mba. Iburukwa ụlọ abalị ahụ ele ahụhụ bata na Facebook bịa na-aba mba. Since we know that we are all working hard to survive, including Ngụnwa, nke ga adụghị iche na-achọzi ka ikele mụọla anyị na nke uwe iche nke ga adụrụ iche na anyị nwechara ụmụnne n'obodo oyibo donu ndị na-awọchi m ebe a onwe onye enweghị nwanne ụfọdụ ndị na-awọchi m ebe a sef ya na-akọ ọnụ jiche ego ha sendị ya mmadụ obodo oyibo are you not aware? Ụfọdụ ndị na-akọ ọnụ hia jiche ego ha ụfọdụ n'ime ha jiche ego ha sendị ụmụ ha were ego ha sendị ya nwanne ha were ego ha sendị enyi ha obodo oyibo are you not aware? Ụfọdụ n'ime ụlọ ụgwọ ndị nọ na Nigeria sendịrị n'obodo oyibo iru ebe ahụ kwụrụ ijere ego London Bridge ọnụ gụwa London Bridge ọnụ the play Chineke the play na Facebook onye ọ na-awụ ọgbọ na Facebook. So the length and breadth of everything is that for ndị na-ekwu na ụnụ na-ada atụ na mụwu Nnewi eproof gorongo kịta na that spirit of na Nnewi man ka bụ very active n'ime nwanne nwa afọ Nnewi wekwuru ikwụsị ike. So Jpac iwu onye ụkpọ Jpac abụrụ onye Nnewi. He has proven that na ọ bụrụ onye Nnewi and I have advised him Akoma TV ka m wee hapụkwa na ebe ntị wee bido. I have advised Jpac and if iluo na advice nye Jpac ahụ best hapụ ka Jpac gara iwere advice ya ka ife niile ahụ ngụsịrị ya iji wee tie handcuff n'elu ebe a ka ife ahụ mee ka ịfụkwa ife ezugo na-eme ijele today na Facebook. I want the ijele about 3 or 4 different videos. 3 or 4 different videos. Even before ụfọdụ bido sense wee be ijele na-eje emego m video. Even before ụfọdụ bido sense wee be Ebonyi Son na-eje emego m Ebonyi Son video. Even before onye obodo bido ka m meru first video m mere onye obodo nderu advice to onye obodo
that video till today nwere more than 30-something thousand views. So ngonwa for ya because I'm na Facebook of na ya for ya. Yes, I advise nya. So now ebe onye obodo mechara gbafuo ebo isi ono gbafuo, what if Nijele back it down, accept the advice and advice so many other people because of some advice. What if not accept that advice? Ijelo ya no na detention that is the same thing in the Jpac. It's na ma heme ka Jpac or one name. That is the same thing in the Jpac. Ka Jpac avoid the presence of the avoid in on a position Ijele not today. Have you helped Ijele? He helped Ijele. I grant gay bail for over how long? None of you could do anything to even meet up with his bail condition. On a put on Facebook, on a consider your number. On a put on Facebook, on a consider your number. Yeah. Never in this life fight a finger that fed you. Ospenya uno ya kuje mmiri kuigu. And they man need the mmiri. One mmiri ya no biosha. Ekuko na nye again. Echi niile onwe ife selu gu onya. Walk away. Onya to go do iche. Dodge isha and walk away. Yes. Walk away. I learned it from a teaching. You gotta go. Ima. No nya meru gife do to. You don't need to come out and start telling them mother no na give am na guru. Nka hi na-ekwu akụkọ ka ị na-akọ. Also ndị chọrọ ka ị na-ani ya da akọrọ aka na asọ right on. Are you not aware? So I have played my role as a neighboring townsman to Jpac and not a townsman with Jpac. You gotta go. All my neighbor from Opo to Newe Tehaka. You gotta go. I play go my role. Now, all to zili accept to ye. Opolo na etu Isiagu ka esi azonde Newe. Mgbe adoje nwa gota ifia na adowu battery na Facebook. Inulo nu Jpac ata hochim and yet o man with that platform to speak for nwa gota ifia. So godu na a pride Newe na negodo anya na abiakwa na car dealership wa na-eme online na inwekwala onye nke anyị nọkwa n'ife a na-eme. Did you hear him talk? O meshi ọnụ because na governor eziokwu enye nwoke nọ n'isi ife ha na-ekwu. O meshi ọnụ. So ọ bụrụ na o meshiri ọnụ during the time of Nwagu because of no in a good relationship with the governor eziokwu, why he eji nwe problem? If I decide to do what I am doing because na no in good relationship with Ndi Zion and Zion, why will you have problem with it? Is it because na Zion and the Zion Akoma TV? Is it because na inu go that name we bu ndajo mo afa ahụ na eme unu no agogo mo no ife awafa na eme unu no ọ na upset that demon no n'ime. Yes, because ọ wụrụ na onye ọzọ ka anya na Jpac dey eme ife. Some of you perhaps might have taken a different position, but because no otu ebe ha na-atụ aka anywhere pụta na afa Zion ọsọ kwesị kwuo na mmadụ pụtara ebe ndị Zion na-aka ụka wonye hosu mmiri gbawa mmiri n'ime ebe a. Ụfọdụ n'ime ụlọ ya pụtakwasị yes na ha deserve ka agba ha mmiri, mana onwe onye si n'ụlọ ụka Zion pụta bụrụ mmiri o ji wee sọ ọkpa kwa ya na azụ shọpụ mmadụ ekwuo na ọkwara ya maka na ha filulu na ha dominate gị ebe niile. That is the kind of judgment we keep seeing on Facebook here. So, video email, I am not surprised. Am I expecting you to say anything different from me, people? The answer is no. Am I expecting you to say anything different from me, people? Based on your track record and your previous videos, am I expecting you to say anything different from what you are saying now? You are not advising me anyway. You are only reiterating your stand to where you have always. So I have just come here again to tell you that in my stand the cado unmovable and uncheckable. As of now, one day I stand with Zion and the Zion 100%. I can only advise Jpac, which is what I have done. And the original advice here, eventually, omanonya, moya etumesi we moya bakrikiamu. Moya etumesi we monya isamu. Moya etumesi we monya orodo amu. Moya etumesi we monya mbana amu. Maria moya etumesi we monya uru agobaya amu. Eh? Yes. Yes.
mma amụ ya amụ etu mmesi wee mụ onye Hausa amụ, because Akụ Zion onye Ebonyi steeti na southeast ndị southeast ndị Igbo, Jpac onye ụkpọ na ebe onye Anambra steeti, Anambra na ebe southeast owo ebe ndị Igbo. So if Akụ Zion is an Igbo man, Jpac is an Igbo man, Ebuka Obi is an Igbo man, and I am an Igbo man. Onwere onye Hausa nọ n'ime anyị here? Onwere onye Hausa nọ n'ime anyị here? Onwere onye Hausa nọ n'ime be anyị here? You are only fighting for Zion Church, not ndị ụka. How is it your business? How is it your business? You are only fighting for Matthias and not for ndị Omenala. Or do clear now? Or you are only fighting Zion Church and not ndị Omenala. And most of you are only fighting in the church. Not even in the church can I fight. But rather, you are only fighting Zion ministry. Yes, you are only fighting for Zion Church, not Ndoka. How is it your business? How is it your business if I decide to fight for Zion Church? Or is that what? So you are against anybody now fighting for Zion Church? Is that what you are telling me? You are against anybody now fighting for Zion Church? Is that what you are telling me? What of them now fighting for Jpac? Are they not people? What of them now fighting for Matthias? Have you ever spoken to them? Are they fighting for Omenala Igbo? Million we know Omenala Igbo Potagolo na ifa ha na-eme na obulu Omenala. Although very clearly na ifa ha na-eme na obulu Omenala ba ka na defend. What did you say? Go and screenshot your comment and show me. Go and screenshot your comment to this post to make a reference to and show me. Rather, some of you are here, defend the Wapa Matthias. Ebe odugolu clear. Na mmiri wila gwagonu. Na ifo onya na-eme aboloye. Ono biareba defend them. So why oji we wolongo ya gwam na Zion na he mete kwetam. Why you feel no ngo ya bezi gwam na Zion na de mete ekwem na ha de mete. Yeah. Okwonde ya wonu ku ha gbagarewa. Madam, ayaga go this stage comment you do now. What I go? I have to go this stage comment here. Ideru now. Advice ya no Jpac, and I believe that now from what I'm seeing yesterday na Facebook, that he has seen reason. I only came here to advise to reply this. Nka ukantike here can be a reply. Nda ruana nda na adu mma. Nda na adu mma. Can you say amen who make sure no makazayon face other things who name? Why can't you talk about Christianity and leave Zion? Why can't you talk about Christianity as a body and leave Zion alone? If you do that, why can't you talk about Christianity as a whole? Also, Zion ministry the only Christian body on Facebook. Also say, why can't you people leave Zion, leave Ebuka Obi, and talk about Christianity or what Jesus problem? Talk about Jesus, who is the genesis of this thing anime. Talk about Christianity, which is the collective body of Ifa anime. Yes. So why can't you do that? If you cannot do that, then forget about the approach and any way I want you better into defense. It is not your business. And we are not even seeking for your validation anyway. We are not seeking for your validation anyway. If you are not with them, then you are against them. That is your will. If you are not with them, then you are against them. What if you are not with them and you stay alone on your own lane? Must you be against them if you are not with them? I am asking you. If you are not with them, then you are against them. What if you are not with them and you stay on your own? Will anybody beat you? With them and then you must prove to be against them. He will go send them mad and I go no man. But on Jpac any advice. And I believe no look advice here. From then I say Jpac has proven not to be on your and I cannot force him to be on your and don't you
but Amishi, Orifite, Ishi, Ogbo, na ụmụ obodo niile a anyị na-akpọ ha ndị Nnewi, na-akpọ ha nwanne anyị. Mana o nweziri ụdị agwa ya akpa, anyị agụla onwe anyị gbaa na ihe onye be anyị. Yes, anyị agụla onwe anyị gwalụ na ihe onye be anyị. I gave somebody an advice na Facebook or blog ka iwe mara na ife ebidoro today. This thing ebidoro today, and my spirit okay, ma this kind of betrayal, because nama, perhaps let me say, because nama experience again 1 or 2 places, I must not be a good somebody, but for the fact that namana go friend and I have been good to you, oburu no onwe ka mana osi we misunderstanding, jebelo onwe, you don't need to come back and join the people who I have never been good to destroy me. It is very simple. Only correction is if you can't summon the courage to send me that message direct, maintain your peace. Now, during that time na Nnewi, people know this person to be one of the right-hand person of Senator Patrick Ifeanyuba. Ifeanyuba being included, thank you, Doris. Ifeanyuba be gay moto. Ifeanyuba nyege ego. Ifeanyuba dam give any the appear to different occasions on maybe grace any occasion in as much as now. In fact, okporo na ndị mmadụ je introduce one Ifeanyuba nye ndị ahụ olu nye ndị ahụ ego ndị ahụ bịa keneye for doing that for them. So honor na one of the closest allies to Senator Ifeanyuba. Now, na Senator Ifeanyuba nwelu only one misunderstanding. Only one misunderstanding.